Igbo bụ Igbo ekene m unu. Igbo bụ Igbo mma mmanụ. Biko na-ịga n'ihu n'ihe isiokwu anyị nwere n'ụbọchị taa. Isiokwu anyị wụ pastọ na Kwa Echecki. O nwere ihe anyị ji kpọọ isiokwu nke taa, o nwere ihe anyị ji wee were isiokwu a ka ọ bụrụ isiokwu anyị na-aga anọ n'ụbọchị nke taa. Ọ dịbeghị anya m hụrụ ofu vidio YouTube nke ofu General Overseer na-ezuwe onye isi ụka na Bayao Nigeria. Ọ nọ na-abara ndị otu ya mba. Ọ na-abara ha mba maka kedu ihe iwe na ha esoghị, ha ekwetaghị wee weta ego mgbe ọ chọrọ ime birthday celebration ya, mgbe ọ chọrọ ime mmemme ncheta ọmụmụ ya, na ha ewetaghị ego ịmago na iji kwudoro ya makwa na sọpọtụ birthday ya. So ihe a agwụ m ike, ya na-awọnda m ya ọ wee egwuregwu ka ọ gịnị. Mana mgbe m nọ na-ele vidiyo a, achọpụtara m na onweghị ihe dị ka ịmago pretense ma ọkwanụ gịnị. This General Overseer gba direct na-akụsu na-aba na-akpọghị iyi, ọkwa nke ordinary nkụsu owute iyi na-aba. Gịnị mere ha ji ha ekweghị atụ ego wee sọpọtụ birthday ya? Si na na orugo nke otu a mere ihe nji wee baa vidiyo aha m bara ya, ndị pastọ na Kwa Echecki. Kedu ihe ọ wụ? O nwere mgbe ofu enyi m nwoke bụ onye ọkpụ isi ala, mụ na ya gakọtara ebe anyị gara iri nri. O weta ụfọdụ okwu ndị ahụ o wetara onwe ya bekee na-akpọ na ihe dị challenging na gịnị, na-agwa m otu o nwere pastọ bi n'akụkụ be ha na ha ma mgbe o jiri bido wee hụ otu ọnọdụ ya dị ugbu a, hụkwana ihe ya na ego na-eje na ihe ya na ndị otu ya na-eje gbasara ego. Mgbe ọ nọ na-ekwu ihe ahụ, ịmagonu mụ na onwe m na-achọ ka m gbajie aka n'ihe ahụ ọ na-ekwu, ka m gbara ịdị na-asọpọtụ ya, ịmago ka ndị ọzọ na-ahụghị ndị na Christians n'ebe ahụ ka ọ ghara iwute ha. So na-agba mbọ na nke ọbụla o wetara ma agbajie ya ụkwụ n'aka, nke ọbụla o wetara ma agbajie ya ụkwụ n'aka. Mana obi m ama m na ihe onye ha na-ekwu wee eziokwu, ama m na ihe ọ na-ekwu wee eziokwu, kama na amachapụtara m na ụdị ka ndị fendi ịmago religion m bi onye Kristian nwụ, onye na-eso ụzọ Kraịst, ịmago ịma na ụdị ha oge. So pụta ihe niile onye ha na-ekwu wee eziokwu. Adịm ekwukwa na onwe gị nke okpukperechi, adịm ekwukwa na ọba ka ọ ka mma oge ya kwụrụ ọtọgwu m ike. Ịkwanụ ndị pastọ saa ya ma ọkwanụ ndị GO, adịm vidiyo emekwa m ya na ụdị ka nkatọ onye ọbụla ma ọ gịnị, kama na otu ndị pastọ si dewere anyị imi na ọnụ, dewere anyị ihu n'obodo anyị nọ na ya na dis country anyị nọ na ya. Ọtụtụ imerime n'ime ha emechuola anyị ihu, ndị a kpọrọ onwe ha ndị otu Kristi. Ọtụtụ imerime ndị nchụaja ma ọkwanụ ndị pastọ si anyị ha emechuola anyị ihu. Ndị religion ọzọ, ndị okpukperechi ọzọ, ndị ọzọ ha na-achịzi anyị ọchị, ha na-achị anyị ọchị. Pastọ ọ ga-agbado gị priche, mana ọ chọrọ ka o were otu ahụ o siri kwuo ya n'ọnụ ya, onye gị ka isi otu ahụ were ya. Ọ gaghị achọghị otu ịnọkọta ka ị were uche nke gị tinye ma ọkwa na gụọ isi n'ihe ahụ ọ na-ekwu, dịka otu a ndị Berean Christians siri kwuo ya na akwụkwọ nsọ. Ọ dịkwa egwu, ọ dị ezigbote egwu. Ụfọdụ ndị pastọs na-agwa ndị na-eso ụzọ ha ka ha onweghị ụdị ihe dị iche iche na anaghị agwa ha ka ha ṅụọ, onweghị ụdị ihe dị iche iche ha na-ada eme
dịka otu ịmago na otu man of God ha ma ọ otu pastọ ha si gwa ha ka ha si mee n'ihi okwukwe. O nwebe ihe ndị na-aga ụka gwaghị ihe a na-ahụ ee agwaghị ha na-ahụ ọhụghị obere ihe. ịhụ ya enwere mgbe m nwere ịmago nebo m onye mụ na ya bikọ n'akụkụ Gaima, mana Gaima na ọwa na ordained elder na chọọchị ha. ịmago ndị a wụrụ ụmụ mmiri nsọ na mmanụ nsọ ndị emesi kọgburu mụ ya na ordained elder ikwesịrị ịma ihe m na-ekwu ihe a. ịhụgo ana elder onye ichie etere mmanụ na chọọchị ha. So mmadụ kata jụrụ ya kpọtụ ya elder si ya biko ewekwana iwe ịma m ama m gị, kedu nke wụ na ikwe jee were onwe gị nye mee ka elder na chọọchị ewuru elder na-arụkwa ihe ahụ ị na-arụ biznes gị ahụ ị na-eme. ịma na biznes gị a dị ka kwesịghị balansị otu ọkwa ahụ enye gị na chọọchị. Ọkpọ m ịmatụ fọnza ọsị m n'eziokwu na ya wee elder na chọọchị, mana ịda nke ya wụ na chọọchị na ya wụ ya with experience. ọwụ na ara dị izi ịgba m ọka ara aka agba m that day, mana ọ mechazi ọwọkụ gị. Biko iji ga n'ihu n'ihe m na-ekwu, aha m bụ Ogu Emmanuel nke Ịmatụ 4 TV. biko unu kawa ahụ subscribe na my YouTube channel, unu gaa na Facebook page, unu hụ ebe ahụ edere like, click na like, share no video, kesasịa na atụsasịa no videos a. ihe mbisi unu click like na subscribe ọ ga-awụ mgbe na mgbe na enwe video ọhụrụ ka o nwee ike pụta n'ihu YouTube page gị ma ọkwanụ Facebook page gị mgbe ọbụla ị na-emepe. ịhụgo so anyị ka nọkwa n'elu pastọ nakwa na Echecki. ụfọdụ nwere ike isi mmadụ ofe eburukwa bịa. ịhụgo mana otu obodo si dị, kedu otu pastọ na Naịjirịa nwere ike ịmago na-claim na ya na-enye miracle money? Ndị ọbụla na-aka na social media unu ma onye na-ekwu, because ihe unu na-ede kịta ọwụwa ka mkpọ aha ka oyibo chụgharịwa m up and down enwekwa m ike ime eme, ma ọ ka abịa emechiere m YouTube channel ma enwe m ike ime eme. mana otu a m si akọwa unu amago onye m na-ekwu, unu amago pastọ m na-ekwu, ka ọ ghara ịhụ na Ịmatụ fọsị. ịhụgo so pastọ abịa na-eklem ụmụ ihe miracle money a na-enyekwanụ ndị mmadụ miracle money, people are na-receive alert na phones ha. ọ bụrụ ihe iju anya. amakwa m na ụfọdụ ndị members kwesịrị ịma na ha ụfọdụ ha ghọtara ihe a na-arụ, ịghọtara ụfọdụ ha ghọtara ihe a na-arụ na pakeji na anyị ewekwu ya otu ahụ. mana pastọ anyị hụrụ na-eme miracle money alert na-abata na fonu ụfọdụ mmadụ na ndị na-eso ụzọ ha. ị gaa na chọọchị ya enwere imerime n'ime ndị mmadụ nọ dị a na-ahụbeghị rie, ahụbeghị anything rie, nweghị ihe ma ụbọchị ọbụla na-ebịa chọọchị agwa gị na ogoro sọ 10 naira fọ na gị were okwukwe were tụba arọbaruo. ịhụkwana ihu o ji enye onyinye, ihu ụfọdụ mmadụ ji enye onyinye n'ụlọ ụka, ị na-awanda ma ọzụkwa chọọchị ka a bịara ihe a ka o wee ji egbe wee tụde mmadụ n'ihu o wee na-enye onyinye. so na-ajụ biko miracle money a emediri miracle money a ka e were encourage the youth na-agba mbọ ma ọkwanụ chọrọ ịgba mbọ ma ọkwanụ chọrọ ịbara onwe ya uru. ọ ya wa ajụ na-asị ka m jụọ biko, kedu nke na-aza miracle money? emere ka ndị ntorobịa nwee ike iche echiche bara onwe ha uru. ego nwere ike isi n'elu daa n'ala. akwa ofu ugboro ka mana si n'elu daa, nwekwa ike ịda ọzọ, maka Baịbụl si na onye arụ gị na ọ gaghị eri. ụfọdụ Baịbụl dere sị na onye arụ gị si enyekwala ya. amakwa m ihe ụfọdụ ndị pastọs anyị na-akụziri anyị. biko unu sokwa m leba anya n'ihe a m na-ekwu. ama m ihe ha na-akụziri ndị na-eso ụzọ ha. ọ ya mere mgbe ọbụla m chetara na ihe bekee na-akpọ ndị na-eso ụzọ pastorship, ọ na-enye m ọṅụ, ọ na-enye m joy, maka na ụfọdụ mmadụ na-eso pastọ ha ka ewu amaghị na ihe ahụ ship ka ahụ ihe ahụ atụrụ.
mana atụrụ emere atụrụ ka ọ ghara ịjụ ajụjụ, emere atụrụ ka ọ ghara ịgụ isi, ọkwa ọ na-eso pastọ ọ na-aga. Pastọ na Kwa Echecki enwere nnukwute general overseer nwere big church na Nigeria. O tebeghị aka, mgbe na-adịghị anya, o were mantle, ụmụ ihe a na-akpọ mantle. O nwere ụfọdụ ihe ndị pastọ ma reverend fada nwere ike ịtụkwasị n'aka ha ma ọkwanụ na ha ma n'olu ha, ha na-ejikarị oge ụfọdụ ọwụ na ha chọọ ime ụmụ ihe deliverance ma ọ gịnị, onye bekee na-akpọ mantle. Ụfọdụ na-awụkwanụ aida mkpọ ma ọkwanụ mkpara ha ji n'aka. Ụfọdụ ihe ndị a onye ha na-akpọ mantle. O nwere onye nke ji nke ya oge na-adịghị anya na soshal midia, ọ bụrụ na na-eso ihe na-aga di ya, wee kpọlite onye nwụrụ anwụ, kpachite onye ahụ anwụgo dịka otu o siri kwuo, ọ kpachite onye ahụ back to life, ndụ abata n'ime onye ahụ. O mere onye nwụrụ anwụ ọ dịkwa ndụ ọzọ. Mana ihe juru m anya bụ na o tebeghị aka, o rubeghị ihe dịka ọnwa ịtọ ma ọnwa ịnọ gara aga ugbu a, nwa nwoke nwụrụ, nwa pastọ ahụ nwụrụ. Nwa nwoke akwanụ ji ụmụ, o ji nwaanyị, nwa nwoke ahụ family man. O tebeghị aka ọ nwụrụ. Mana o wutere na onweghị ihe dịse ji o mere iji ịmago kwụsị nwa ya ka ọ ghara ịnwụ, maka ebe ọ bụ na ọ kara obi wee kpọlite nwa onye ọzọ nwụrụ anwụ, ọ dịkwa ndụ ọzọ. Kedu ihe ọ ga-eji wee gba nkịtị nwa nke ya nwụọ? Ọwụ na-echeghị na o nwere ka ọ dị, o nwere ka ọ dị, ma ọ na-asị m kwuo. Ya mere m ji sị pastọ na Kwa Echecki, bifo gị nọdụ ala kụwa aka ma ọkwanụ celebrate ịmago pastọ na Nigeria, ọ nwere ofu ihe nchọka unu ghọta, ụkwa ndị a na-aga na soshal midia. Unu chekie n'oge COVID-19 pandemic a, ịmago oge pandemic period a, ịmago without ifere ma ọ gịnị, pastọ unu mara ahịa, unu ma nke ọma, kpachapụrụ anya, kụọ aka n'obi ya, na-ekele ma otu o siri wee zụọ private jet ọ na-agba nke ịtọ. Ọwụkwa nke mbụ, ọwụghị nke ịbụọ, nke ịtọ. Mgbe ụwa niile nọ na-eru uju gbasara ihe COVID-19 a, ma ndị jinụ ma ndị ejighị, amaghị weda ma a ga-ebi ma ọ agaghị ebi. Obi aka pastọ na Nigeria, onye nchụaja na Nigeria, o jiri n'etu ọnụ na ya zụrụ private jet nke ịtọ. O nwere otu o si ka ya nwee ịmago ụmụ iko ma compassion maka ndị na-eso ụzọ ya ma ọkwanụ ndị nọ na Nigeria, ma otu ụwa si wee dịrị. Enwere many people, enwere ndị na-eso ụzọ ya ha buru ibu na-enweghị ihe oriri, ha amaghị otu a ga-esi wee ri nri. O nwere otu o si wee consider ịmago ihe dịka feelings ama ọkwanụ gịnị, dịka otu ọnọdụ siri dịrị, obi aka ya. And ndị oji ihe a na-etu ọnụ n'ihu ha bụ ndị a na-eme nke ụlọ ha ji agwa ha tụe, a na-eweta tithe ha na all sorts of offerings under the sun. Anakọta ihe ndị a niile ewere ebu gaima na ibe m ewere jeje kwụnye ụgwọ ebe a na-ere private jet. Nna mmadụ mekwa ma ọ wụrụ ya, onye na-eme ya mekwa ma ọ wụrụ ya. Ịhụghị, ana m ekwu nke ahụ sef, ọ dị ka njeje kọtawa akụkọ ndị obodo ebe o si, maka pastọ na-ekwu ihe a o si na Auchi, Delta steeti. O nwere ka ọ dị, ama m ị ga-achọ ka mkpọ aha ruo echi achọrịwa Okoye up and down. O nwere aha m ga-akpọ, bọta ime onye m na-ekwu. Ọkwa na ime onye m na-ekwu, ị gaa na soshal midia, ị gaa na YouTube, gaa na Facebook, ị ga-ahụ maka onye m na-ekwu. Ọwụghị pastọ ziri ezo, ọ pastọ ama na Nigeria. Ị nweghị ike ego pastọ 5 ma ọ bụ 6 na Nigeria, egonye ha aha ya. Ọwụ na egonye aha ya ma na onye iro gụrụ. Ịhụghị, n'ọkwa onda pastọ a,
under pastor na pastor akwakwa ya onye commandere mago money alert were ga kesara ndị na-eso ụzọ ya ụmụ gaanyị bie nọ na chọọchị mana ihe gbasara nke ego oke money alert abịachara ndị mmadụ mbịa na-agbakọ ebe ọ na pastor nwere ike ime ka ndị mmadụ na-enweta money alert na fon ha ọ sọpọtụ ọ soro gba nkịtị si ka Naijiria demimi n'ọnụ si ka ala be anyị demimi n'ọnụ otu o siri wee debe nna ọkwa na ọ dịghị na egwu ọ dị m egwu ọ dịkwa m egwu pastọ nakwa na Echecki pastọ nakwa Echecki ma ọ na-asị nkwuo mgbe o tego oge dị anya ugboro o nwere paatị akwụkwọ nsọ eji harasị ya m ka ọ ga-adị na mma. Kedu paatị dị ya? O nwere ebe paseji ha ji erikarị ọrụ ịkpa pastọ aka n'ọnụ ọ gbara gaba na Malakai ụkwa lesa prọfet oge gbara gaba na Malakai. Kedu ebe ọ na-aga na Malakai? Malakai 3 verse 8 ebe Oluwa kwere nkwa maka ọrụ na ịkwụ tait otu ọ ga-esi wee dozi obodo anyị. Ọ bụ na ị na-akwụ tait gị otu ọ ga-esi wee dozi obodo anyị. Mana agụrụ Malachi chapter 3 verse 8 ya agụgide ya ọ bụ na unu soro m gaa dị ya unu gaa na verse 12 of Malachi 3:12 o nwere ihe o kwuru ebe ahụ. Ọ sị mgbagụ ya n'olu bekee ọ sị na then all nations will call you blessed for your land will be such a delight, so says the Lord of heaven's army. Onye o kwuru so wee wụrụ gịnị that n'obodo niile mba niile ga-akpọ unu ndị dị ngọzi maka na unu wụ ndị chapụrụ achapụ ma ọkwanụ ndị ahụ n'anya ma ọkwanụ ndị a ga-eji na-ama atụ. Ọ bụ na onye kwurie Oluwa otu a ka o siri wee kwue enweghị so na-ajụ ọ bụrụ na ọ sị na all nations will call you blessed na-ajụ Nigeria also na country other nations ga-akpọ blessed and for your land will be such a delight. Uche ọnọdụ a Nigeria nọ tigbuo na zọgbuo juru ebe niile. Ajụjụ m ahụrụ biko ma iwufu ọbara ma ikunara mmadụ ụmụ ihe kidna ndị a poverties onweghị ihe dịka love, lack of love, a na-egbu up and down, corruption everywhere ebe ọwụna nakwa na this poverty stricken Nigeria kọwa ebe ọzọ ọkwa na Nigeria. Ọ bụrụ na anyị dị good n'ikpere Chineke ọ bụrụ na anyị dị good n'ikpe ekpere ka ịkwana ihe mere ala anyị ji wee dị otu a because na Nigeria wee ebe ọ ga-eme bịa ị ga-enweta 3 world richest private flying pastors, private jet flying pastors, ndị general overseer mmadụ 3 ka nwee ego karịa ndị general overseers all over the world. Ị ga-enweta mmadụ 3 na Nigeria. Ana m ekwuzi okwu streeti ọbụla ịbara churches nọ here and there aka nne aka ekpe anyị na-ekpe ịbịa gụọ the world most religious nations Nigeria so na first 5. Onwe mgbe ha gbagburu first ma ọ dịka onwe ndị gbajiri ha aka na Nigeria so na first 5. ị nwere ike isi m na obodo a gọziri agọzi mana anyị nwere ndị pastọs na-eklem na ha na Chineke na-azụ kọmpen. Anyị nwere ndị pastọs na-asị na ha nwere pawa iji wee dozie ọnọdụ Nigeria mana everyday kwa ụbọchị ihe niile na-aghasa maka ịma na abịa na Nigeria onweghị ihe ọzọ anyị dị mma ya na-awụghị religion. Unu cheki ọkwa aga na Olympics
onwe ihe anyị bụtara ebe ahụ, nothing, ofu silver na ofu gold. So n'uche m ndị a na-eme Olympics a kwesịrị ịga tinye religion as a program ka ọ bụrụ competition, because mma na anyị gaa ihe religion na Olympics anyị ga na-achị goals buru ibu, gold anyị ga-eji na-alọta aga na-agụ ọnụ. Biko ka correct mistake ahụ, ka anyị nwee religion na Olympics, because mma na ebe ahụ anyị ga na-ebute ezigbote gold. Umerime ndị Naijiria na-akpe ekpere na-achọ ka ha ịmago mee travel gaa n'ụmụ obodo mepechara emepe, ụmụ countries ndị a na-akwụ taxes ha dị n'Europe, America na ụfọdụ Asian countries. Ọ na-agụ anyị agụrụ ka anyị gaa ebe ahụ maka edoziri ebe ahụ edozi. Mana ọ na Naijiria here, ọ na Afrịka, Naijiria ebe ahụ, ọ na-akara ndị mmadụ ma ọ na-akara anyị mma invest. Anyị na-eji titans na offerings dị iche iche invest ya, were ekwere gaiman ruo jie mepere onwe private school, mepere onwe businesses dị iche iche ya na ezinụlọ ya, ọrụ ha opportunity. Anyị na-eji akwụ tax. Ọ wụ eziokwu na ọnọdụ ọgụgodo na ikwugodo tax ọ na Naijiria, na ndị ga-anata gị tax ya were edozie Naijiria kwa ndị na-aga chọọchị ahụ, ọkwa ndị na-akpụ isi ala, ọ ndị ga-anata gị ya, maka na onye ha mụtara n'ọrụ pastọs ha wụ ihe ha ga-eji, ihe ha kara eji were taxis ahụ ọwụ na ị na-akwụ ya were dozie ebe anyị. Mana arọba ibe m na-eji ya were jeje kwụba n'akpa, ọrịa opportunity. Emekwa na ụtụ niile hụrụ a na-atụ na chọọchị iji dozie, iji sọpọtụ chọọchị, iji sọpọtụ ndị na-abịa chọọchị, ndị na-abịa ekpe chọọchị ebe ahụ n'obodo ebe ahụ ha nọ, iji wee dozie ma ọ bụ na onwe ka chenji siri fụọ. Mana ile anya hụ na ihe ndị aghọọla arọba ibe m, ọ ghọọla gaiman ibe m opportunity. Ndị pastọ nakwa na Echecki, kedu ihe wụ na enwere competitions ndọrọndọrọ enwere n'ime vineyard of the Lord ọ dị too much na Nigeria? Ọ ya mere ekpe elu kpala bandi elu sentrebo nke na nke ọzọ maka siake na nke ọzọ. Ekpe elu kpala dị ka a na-akụ aka na tipa bụ aja. Ekpe elu kpala dị ka onwe ihe a na-ekpe. Ọ maka gịnị? Ọ maka ndị pastọs anyị, ndị ọzụzụ atụrụ anyị, ha dịgodu bizi na-ekpokọ akụ nke ụwa, na-ekpokọ na paakị maka ha na ezinụlọ ha. Ha dịgodu bizi na-ekpokọ ya maka na mkpụrụ obi ndị bịara ịchọ Kraịst n'ụlọ ụka ha agbasa ha. Ihe ha chọrọ n'ime ndị ahụ, kedu ihe unu ji n'akpa wee na ya were okwukwe tụbịa n'ime basket a ọsọ. Okay, I am no wonder. Elezi anya, ọ dịka Naijiria ọ na-agba mbọ na struggle. Ọ dịka Naijiria ọ na-agba mbọ ka ha wepụsịa ịmago kọnkịrị na aja wụba n'ime rice ha na-eri. Ndị pastọ anyị nakwa na Echecki, oge nke ka nke nwere ofu ihe m ga-akpọ ya my best pastor n'elu ụwa ma asị m kwuo. Pastọ m na-agwa gị onwe ihe bekee kpọrọ high life kingpin, high life music kingpin. Amaghị m ya as a pastor, amacha m ya ọfụma as a pastor, amaghị m because onye a agbajigo Ọsadebe na Oliver De Coque ha aka na high life. Ma ọ na-asị m kwuo ihe a dị only pastor na-aga n'ikuku. Ikuku m na-akọkwa wụ private jet, ya nwe na onwe nwere ike ife efe, o nwere ike isi ebe a na-feba Jamaica ebe ọ na-ekwu okwu Chukwu n'obodo ahịa ahụ Naijiria. Ọ gbazere gị egwu ebe daa n'ala, pastọ m na-ekwu otu a m na-ekwu okwu, unu kwesịrị ịma ebe m na-aga, unu kwesịrị ịma pastọ m na-ekwu okwu ya. Ehuge, this man of God na-ekwu okwu ya, o durugo so many people jee so many places. Unu ma how far? So that olu echi ọwụ unu asịrị ajụ unu asịrị ịmatu ife okwuru. O durugo so many people jee so many places. So ọ si agwụsịago pastọ mepere m anya na Nigeria n'obodo anyị. So ọ si mepere m anya wee ghọta na onye gba ọtọ enweghị ike itinye aka n'akpa. Ịtara ya ịba na befuru m ịsa ahụ, manụ try godu ma amị ga-enwe nwa aka n'akpa.
ịhụghị o mekwa ka nghọta na ada aṅụ ọka na filling station. And ọ bụrụ na ihe ọbụla a na-eme enweghị isi, ọ sọjesi si gburu isi ti ihe ka o nwee isi. Pastor na that is ọ na-etrip m amagwụ nke eziokwu. Nọmba nke ọ pịaziri m last bụ ọ sị na onye ha kpara pụọ n'ụzọ. Maka ụfọdụ mmadụ na-eje ụka na Naịjirịa amaghị ha chọpụtabeghị na akpago ha. Ha chọpụtabeghị na akpago ha. Oh, him to fall in love with this man of God. Maka format ya enwe part 2. Nwebe ebe m hụrụ format ya. Pastor na-arụ ọrụ karịa Panadol. Ọ na-arụ ọrụ karịa Panadol. Ama m na ndị ọzọ na-achọ ka ha nwee ike dị ka ya. Mana onye a siri ike ka egbe. Ịghọta, pastor na-ekwu okwu ya, o siri ike ka egbe. I love him so much. Ihe nji fụ ya n'anya bụ na ọ na-agba direct. At least o mee ka nghọta nke na-eme eme. O mee ka nghọta ụdị mmadụ ọhụụ. Ọ ihe m ji like ya. Mana adịkwa ama ọ. Unu gara asị na nna ha like na mgbakọkwa ya ọfụma. Mana o nwere question m chọkwara ịjụ. Unu ewe n'iwe ụmụnna. Unu ewe n'iwe because unu ma pastor na-ekwu okwu ihe ha. O nwere question m chọrọ ịjụ. O nwere ajụ m chọrọ ịjụ. Oge na-adịghị anya, pastor kpọlitere onye nwụrụ anwụ. That is a dead man. O raised back to life. O kpachitere back to life. Onye ahụ adịkwa ndụ. Unu gaa na social media, videos ejuru everywhere. Ma videos ebe ọ na wee kpọlite onye nwụrụ anwụ. So mana last time m chekiri na mortuary si dị na Boromi hospital dị na Onitsha, na general hospital na is mortuary general hospital mago na many other mortuaries si dị n'ala Igbo. Iru dị afọ otu esi kpọsa ozu ka ngwa ahịa na-ekwere orire, ị na-ajụ ogene kedu ka anyị si nwee pastọ nwere ike ire eze ndị nwụrụ anwụ? Ọgba nkịtị nkwa ka ọ dị ọgba nkịtị ozu niile esi otu awụsara. Instead of ịbịa kpọnisiri anyị ndị a kpọlitechara anyị ndị a shụrụ nke ọnwụ na ọnwa ka ọgụ siri daa n'ala Igbo ka anyị hụ ndị ga-eso tinye aka wete ndị dị ndụ anụ anya ọgụ. So m na-ajụ bikonu, ọ bụ na agụba adịghị nkọ ka ọ bụ na Okoye amazi otu esi akpụ isi? Nyanụ m aka saa question a zaa na ajụjụ a na-ajụ. Unu foto esi wuso ozu na mortuaries ndị a dị n'ala Igbo awụsara ya ka a ga-asị na ọ na-achị out of fashion. Bikonu kedu nke na-emezi? Kedu nke na-emezi bikonu? Ndị pastọ anyị nakwa na-echeki. Mgbe na-adịghị anya na Naịjirịa, because m na-ekwu ihe awa ụfọdụ ihe na-eme na social media maka ndị ejighị anya ha wee fụ. Mgbe na-adịghị anya na Naịjirịa, o nwere one controversial Daddy G.O. mago ndị a nwee mega chọọchị, ndị a chọọchị a bụrụ ezigbote ibu. Ọ nọkata pụta one morning nye mmadụ pastors 40 pụta 40 na-arụ ọrụ n'ụlọ ụka, nye ha ọsọ chụọ ha ya ụkwụ elu ala, nye ha ọsọ with immediate effect, gwa ha ka ha paakị ya ngwongwo ha si n'ụlọ ebe nyere ha nyefe ha nyefe. A na-ajụ ogini kedu ihe ọwụ? The man of God mechaa kwuo si na ihe ji nye ndị pastors ndị ọsọ wụ na ha dị unfruitful. That is ha da meta mkpụrụ. Enwekwa ihe ọkpọ growth index. Ịma na bekee wa gbara and dịka unu si mata echicha m ike gaa school. Ịma anyị nwa na onwe anyị gara school ndị chamfa. Ịghọtara? Echicha m ike wee ghọta nke growth index ya. Mana na ihe mgbe m weta unfruitfulness na growth index ya wee misikọgbuo ya ọnụ, ihe nchọpụtara ebe ahụ na ndị a mbọ
ego ha gbapụtara na branches ha atụghị general overseer n'anya. So but ihe m na-agbakọ ndị 40 pastors a ndị hụrụ achụrụ achụ si ha ga achọrọ akara aka ha ebe ọzọ. O nwekwa otu esi gbakọọ ndị achụrụ achụ? Kedu ihe wụ faith ha? Kedu ihe ha ga-aga ime? Anụ m na ofu onye n'ime ha ekonyego onwe na hanga. Ofu onye n'ime ha commit suicide, ọkwụgo ụdọ n'ime pastors ndị achụrụ achụ. Maka ọ dịghị izi inweta ọrụ. Ụfọdụ n'ime ndị pastors a nweburu ihe dịka ihe a na-eme ma ọkwa na ihe arụ ha na-arụ mebi ọrụ dị aṅaa ma ọ gịnị. O nwere ike ọwụ na ọrụ ihe a na-emebu before wee ihe na-ezighị ezi n'anya Chineke ya na anya mmadụ, mana otu a chụrụ ha na ụfọdụ ya nwekwa ike ịlaghachi azụ n'ihe a ha na-eme, maka na ọnọdụ ka mgbe ha some of them nọ n'ihe ahụ ka e mere ha arrest. Imago just like Saul on his way to Damascus. So otu eme ha arrest, kpọbata ha na the house of the Lord ka ha zọtara Oluwa mkpụrụ obi. O nwere ka ọ dị ịnọkọtakwa chụọ ha, maka ọgwụgodu na ha amaghị eme ma ha emeteghị ọfụma. Echem na ekwesịrị ịkụziri ha na otu unu ga-esi na-atụdo ndị mmadụ egbe na-anata ha ego na chọọchị dịka otu ha siri chọọ makwa na otu ha si eme. O nwere ka ọ dị ịchụ ndị 40 pastors ndị a, chụba ha n'ime ụwa. Ama m ihe nwunye ha na ụmụ ha ga na-aga na apụta na-akpọ ekwensu ekwensu ekwensu. Ọ dịka ekwensu mmadụ. So oge so pastors anyị nakwa na Echecki. Ọ bụrụ na unu gaa na akwụkwọ nsọ ịmago na Acts, na book of Acts, Acts of the Apostles chapter 4, gụrụ ya from 34 ruo 35. Unu ewere iwe na m na-akpọ ihe a n'olu bekee na tanụ m otu ahụ, si nagide m otu ahụ, unu agaghị aghọtacha. O sokwa n'ebe ndị man of God anyị, our pastors, ebe ahụ ha na-eji quotation a eri mmadụ ọrụ well. Unu gee ntị. The book of Acts chapter 4 bido na 34 gaa na 35. Iru ebe ahụ ọ na-ekwu that na enweghị needy people amongst them. That is mkpọdịa ndị a na-abịa n'ụka. Ịghọtala na enweghị needy people among them, na ndị nke nwere ala gara ree ya wetie n'ụkwụ bịa wụsịa n'ụkwụ ndị apostles. Because also there were no needy people among them, because those who owned land or houses sold them. Abịa na 35 also that they brought it to the feet of the apostles. Mana ebe a ka ndị pastor na-stop. Ha da complete top ya. Ndị pastor enweghị ike ịgwa gị sị gị na after ewetere na mgbe emecha were ewete n'ụkwụ ndị apostles. Ndị pastor enweghị ike ịgwa gị na ndị apostles were ego na ihe ndị ewetere kesasara ya ndị mmadụ dịka otu ha siri dịka mkpa na-akpa ha. They can never tell you that it was shared to the people according to their needs. Ha enweghị ike ikwu ya. Ọwụkwanụ gị even na my ministry ekwuokwanụ m ya ka ọfụ. O nwere ka ọ dị o. So enweghị ike ịgwa mmadụ na mgbe a tụkọtara ego ndị a na ihe ndị a wee dewe ya n'ụkwụ ndị apọstụl, na ewere ya kesasara ndị mmadụ, kesasara ya ndị na-eso ụzọ ha dịka otu mkpa na-akpa ha siri dị. Unu chekie, o nwere ka ihe ha dị. So ọ na ile anya na otu o siri dị, na abịa na verse 35, n'ebe ahụ edere that na ekere ya dịka otu ndị mmadụ siri chọọ ya. Ha adịghị ndụ ịgwa gị nke a, adịghị ekwu ya ekwu, maka ikwu ya ọ dị ka ị chọrọ imepe ụfọdụ mmadụ anya, achọpụta ihe a na-arụ. Ọ ya mere m ji si ndị pastọ anyị nakwa na Echecki. Ofu n'ime mega pastors GO nwere imago private flying jets ndị a, ka ndị press jụrụ si ya kedu ihe unu na-achọ na private jet, kedu ihe unu ji private jet eme.
ọ sị yes na ha need private jet na ihe ha ji need ewu na normal aeroplane ndị ọzọ na-aba eme travel na mmụọ ọjọọ na-anọ n'ime na demons na-anọ n'ime public airlines. Na ihe nke a metụkwa m n'ahụ na ebe ehu GO na-atụ ụjọ demons dị na public airlines, ọzọ mụọ Okoye wee onye kwesịrị ije aba ebe ahụ. And ihe ịna-anya ịhụ dat na ndị tụkọtakwara ego eji zụọ private jet ahụ kwa ụmụ sheep ka mkpọ ahụ ụmụ atụrụ na-aga chọọchị a bụ ndị tụkọtara ego eji zụọ private jet a. Ha adịkwa ndụ iji private jet ebu ha gbasakwa ha adịghị ndụ ya. Ada akọrọ ha ụdị akụkọ a, so unu cheki ọfụma ebe general overseer big pastor si na demons nọ na public airlines, ọ ya mere ha ji azụ private jet. Ka m wee otu ha siri kwuo, ịma adịmafịa ahụ nghọrị enwekwanụ m obi, ma ndị chọọchị bịa koleti obi m ya ka ha ji arụ ọrụ na chọọchị, anya mere m ji enwe m obi. So nwekwe like that, unu chọkwa isi otu ahụ si were unu ewere ya. Ndị pastọ anyị nakwa na-echeki ụlọ ị na-ege ntị ọfụma, ị ga na-anụ ebe ụfọdụ ndị GO ndị a na-aba mba na-ere eki, na-aba in my church, amago na my church. So ị na-awọnda ma chọọchị a na-ekwu ekwe na ichekwa na chọọchị bụ chọọchị Chineke, maka otu a si akpọ in my church na chọọchị ma ọ dịzie ka private business enterprise ma ọkwa na empire. Okay. So no wonder all these pastors ndị nke hụrụ ha were ka ha bịa na-arụ ọrụ arụrụ oluwa ọrụ, ama mmụọ ha ka a na-arụ ọrụ ka ọwa oluwa. Ọ ya mere ha ji use the word employees. Ada akpọ ha pastors, ha na-akpọ ha employees. So iji mee ka ịghọta that na emere ha employed ka a na-arụ ọrụ n'ebe ị kwesịrị ịdị na-agba mbọ na-agbata mbọ ego, ọ wụghị ịdị na-agbata mkpụrụ obi, maka ọwụ na ị na-ekwu okwu mkpụrụ obi nke ha gbasara gị. Ọ ya mere eji wee chụọ these 40 pastors from Winners Chapel. Mkwuo ya okpumagha efu ejiri chụọ ha maka unfruitfulness and growth index. Ọ ịmata ufe ọkwuru ya. Ndị pastọ anyị nakwa na-echeki, biko ka ọ jụgodo oyi, ka ọ dịgodo m otu a n'ọnụ na vidio nke ụbọchị taa. Biko unu echefukwala ịsubscribe na my YouTube channel. Gaa na Facebook, klik ebe ahụ edere like ka unu nwee ike ịdị na-enweta vidios anyị kwa ụbọchị Mọnde ọbụla. Igbo ekele m unu. Igbo mma mmanụ. Igbo ka emesịanụ. Bye bye.